ihe nchọrọ ikwu bụ na dịka akụkọ si kọ a sị na bishọp ga na-azụ je tinyere the landlord ego na one ndị a na-akwụ ụzie times 2 na ndị a na-akwụbụ 350,000 per flat every year. A sị na bishọp jeziri n'azụ ụzie times 2 ka ha si kọrọ m. These are the residents in this building, Owele Estate, number 37, Lincoln Road. And the church, Onitsha Archdiocese, the Catholic Church of Onitsha Archdiocese, is asking them to vacate the building so that they can use this place as a Shanahan University hostel. So the people are pleading for the bishop to consider and pardon this family, this large family, over 40 flats occupying this building, to pardon them and help them and look for another location rather than chasing them out of this place. We are kneeling down. I know you when you are Capicon. You are the group of the say whatever you are, look as a number of years ago. Mafaya trying to have you. I don't know on Malika's year. Was he born? One of you land. Because I am a young America. Then after Thursday, nobody were there open. They could leave Bonania because I know you in America. Look at them. I have for my kind. For my kind, I need a regular bar. I need a people. I am also walking. I am young America. I am my young Baba. I am my brother. Because the only before I didn't because they are getting a line. I am a Mataya says, you are the good woman. Because I know you in America. Because what about my because I know you in America. Who now when you are for my kind? Hey, Boba, Mamano. Nkwechi Yazelu. If I might take on this issue of simple, Bona Bishop, jail war the landlord of this estate or what the whole house. Lent when near Kahawelia were many hostel university halolo for the Nagomaka medicine. And I know so he have the cause of the protest. He have been at this house, the almost 300 and something people, more marker, Mandina. So, undi be na the year the webpage for peaceful protest na help ho. Sina heji ho landlord ho go. Ke the reason why landlord ha geji megini, geji baho, geji chopo ha no. Now, ihe nchọrọ ikwu bụ na dịka akụkọ si kọ, a sị na bishop ga na azụje tinyere the landlord ego na one ndị a na-akwụ. Ụzie times 2 na ndị a na-akwụbụ 350,000 per flat every year. A sị na bishop jeziri n'azụ uzie times 2 ka ha si kọrọ m because anyị mana anyị ka ya n'onu bishop ogwe eziokwu ade ebe okwu nọ n'ofe onye mana m ekwu nke m fụrụ nke ha kọrọ m then gwukwazie ihe bishop kwesị ime na ihe bishop ekwesịghị ime ma ọ bụla eziokwu na-ege ntị ọ bụla eziokwu na bishop mana ndị a bi ebe a wee jekwa ụgwọ ebe maka ndị ya ada sị na mgbe na one day he has been na some group of reverend sister bia gari chana the estate ha che no just because of na ha nwe ma block rosary n'ime ebe a na ha bia no ikpele ha ekpele whatever. Then after some months bishop no we were say ke abia so we have the bishop as Catholic family be na the estate ha na ejewa ka ha kene bishop as nna ha ugwu bishop enye ho di ilu o na eri chana the estate bakwa moto po so the next thing was he wetere ha with notice na bishop of Archbishop of Onitsha diocese will go the place enter go the place. Now ihe nwere ikwu ebe a bụ ọ bụ n'eziokwu na bishop mana ndị a bi ebe a and okwa dị esenye na landlord ma okwu na-esegodo fa na landlord bishop bụ n'eziokwu na bishop ma na ndị a bi ebe a wee jiri maka iji ebe a wee melu hostel school diocese falụrụ wee jekwa ụgwọ times 2 n'aka landlord nwụ na aka chụpụ ndị a bishop a man of the most wicked human being on this planet. Ọ bụ n'eziokwu a man bụ the most wicked human being on this planet. Ị na-ekwu bishop mana ọ bụ na bishop ji ego ya goludo ụnọ
ị na-anụ na-ekwu ọ na landlord enyego ndị a with notice gosizie na ebe ahụ dị open for gịnị to rent out. Do you get me? Now bishop je rent the place ọ na bishop goro ego ihe mmadụ ji ego ọ ga-eji eme gịnị ma ihe sọrịa. That is my stand. So bishop have no issue no ji ego ya or na landlord etego nye ndị a with notice apụọ edozi open for rentage. Ịmakwa na ha mechakwa na ha ya apụkwa. So bishop wee sị kama ha ga-apụkwa ebe ha yarịba ihe ha chọrọ iji eme wee rentiri ya. Mana ọ bụrụ na bishop kpachi anya ndị agent chọtara ya ebe ahụ bishop jee n'azụ tọpụ landlord ego ke wee chụpụ ndị a. Bishop ịbụ the most highest wicked human being on this planet Earth. Wickedness is abolished. Because enje gwuri ya na that yard nwe block rosary ihe afọ maka block rosary ebe ha na-ebe akwa kpomeri. Reality hit go foul. Reality hit go ha. Fana ha kpomeri na akpọ Joseph. Now this estate na akwa na single-handedly na ha jigodo aka fa ruo almost parish dị n'akụkụ the estate. Onye ka nji sọbụ na bishop ma now this family si bi ebe a n'udo na ọlụ nwefa bishop jiri maka ihe nweta ihe enweta wee jee mee gịnị wee jekwuru landlord iwe top ego times 2 ewe ka ya chụpụtara ọnụ something people n'ụlọ bụkwa almost Catholic families. Bishop people the most wicked human being on this planet Earth and they will not live to allow this thing to happen. I ga-etinye platform anyị tinye our energy in an way to make sure na ndị a nweta justice. Kpoku Anambra state government to make sure na ndị a nweta justice. Only them will lead this family, this ndị bi na yada to government house. I will lead them to government house to make sure na ndị a nweta justice. Ọ bụ na ọ na-eziokwu na bishop ma na ndị a bi ebe ahụ wee jee rentịrị ebe ahụ top ego times 2 ka a chụpụ ndị a. Why na ndị anaghị enwe issue with the landlord? Mana ọ bụ na ndị a na-enwe issue with the landlord na landlord enyego ha with notice apụọ, adọrọ m against bishop. Ọ bụ na bishop ji ego egoro the place, adọrọ m against bishop. N'ihe onye nwelu ka o ji eme gị ihe mmadụ ji ego mangwa iko ya esi wee use ya. Now ọhịa nna akụziri unu na ihe niile anyị chọrọ n'ụwa ka anyị dị mma bụ ego. ọhịa mee nji reject Jesus, reject Christianity. Gwa gị na ndị ọcha ji Jesus na Christianity wee mee Africa fraud. N'ihe niile ji dị mma n'ụwa bụ ego, ọ bụrụ Jesus ọ bụrụ ekpere. That is why na amụọ gị tata n'obodo a wetara gị Jesus n'Europe bido taa kwụwa gị ụgwọ. Nwaanyị dị ime nye nwaanyị ahụ ego na-ama na ego na-egbo mkpa. Ngwa n'ezie anya kịta ka m work ọrụ no something some of you na-enwebeghị idea. O si etigo now. Bishop kedu ihe bishop mee? Ọ bụrụ na bishop kpacha anya mana ndị abịa ebe a wee mee ihe a ngwa n'ezie anya plan bishop. Now ndị bi na ya dance na ha na-akwụ 350,000 naira. Na ha na-akwụ 350,000 yearly. Then each flat na that yard the 3 rooms and parlor. 3 rooms and parlor. Okay? Ngwa n'ezie anya maka unu nwa na-akpọ Virgin Maria nye m ego, Jesus nye m ego. N'ezie anya ihe bishop ude ego bishop chọrọ ibukolu na that yard. Ude ego botin ego na ga anabata ya bishop pịere na that yard meloji kpọcha obi n'ọbụ n'eziokwu na ọmachawa na n'ọwụ n'eziokwu na ọkpọchiri obi je rent ebe a without these people having issue with the landlord or him buying this place. N'ezie bishop pịkọrọ wee je rent there. Now as na 4-story building dey about the 4 na the estate ya. Now each flat na 350,000. 4-story building gosi n'ihe ọ ga-adị bụ gịnị 10 flat ya. Yes, nna ebe m calculator. Each 4-story building ga-adị 10 flat and each flat contain gịnị 3 rooms and parlor. Ngwa n'ezie anya ka ife ego na ndị a na-akwụ before. Ndị a na-akwụ 350,000 naira times by ndị a na-akwụ 350,000 yearly times by 10 flat dị na each of the building ya up to 3,500,000. Now 3,500,000 times by 4 the house up to 14 million naira. Up to go 14 million naira. Ihe ndị a na-akwụ na the estate every year is 14 million naira. Now, as in a bishop kwuru almost 650,000 naira there. Kasi gwamo
Let's assume now bishop will 650,000 times by 10 make up the building of 6.5 million. Now a times 6.5 million times 4 of 26 million ka bishop okolo. Number 1, of yakwala alonyi we get 26 nana 14 million no iwe che 26 million nilu o wela po onye 26 million we na ndị 14 million ifugia ebe landlord no nwe no we dia ma obukwa na bishop kpacha je lent ya dia na ndị na landlord ada enwe nsogbu o no bro bishop je ego ngwa n'ezie ka ifu mass bishop olulu ego maka ndị ụka na-achụ ego gwa gị n'ụwa na-emebi gị kpọwa Jesus ka onye ego mana ụka believe na Jesus inye ha ego ụka believe in common sense to make money. That is why ha na-arụ school ha rụchaa school ọ bụ na nwa ga-akwụrụ ụgwọ akwụ ha chụọ ya nwa ga-eje weta ego ha daghasị na Jesus ga-eme ka nwa gị kwụọ ụgwọ school miracle adọrọ side that they will chase that child away ịkwụ ụgwọ or continue. N'ezi ihe bishop chọrọ pịrị now as a businessman ọwụ na ihe ya ebi ebe a bụ ụmụ akwụkwọ adịmana ihe ụmụ akwụkwọ na-ebi one room each flat dị 3 rooms and parlor. Now bishop ga-eje kewe parlor into 2. Iman each flat ga na-enye 5 rooms. Yes, ọ ga-eji block divide the parlor into 2. Parlor ga-enye 2 rooms plus extra other 3 rooms ọ bụrụ 5 rooms. Now student na-ebi by one room. Now each flat ga-enyezi 5 rooms. Ka mgbala okwu asọsọ ụmụaka na-agụ medicine abụ isoro from poor family. Na ha akwụkwọ ụgwọ cheap ebe a for 1 room there. Let's call it yearly 800,000 naira. Asị ụmụazụ na-agụ medicine achọrọ iti ebe akọbụ dia hostel na bishop ebekalụ fegide na-akwụ na each room there bụ ego one 800,000 naira. Mgbe ka ịpịa 800,000 times by 5 rooms dịzi na ofu flat onye gị 4 million naira. Now 4 million times 10 flat make up one building. 4 million times 10 onye gị 40 million naira for one building. Now 40 million naira times by 4 building ona ahode onye gị 160 million naira. Inafia onye gị 160 million naira. Now 160 million naira minus 26 million naira ọ ga na-akwụ landlord. Bishop na-enwe profit of 134 million naira. So if you get na bishop ga na-emeki cool 134 million naira every year. Ma ọ gwa no 800,000 ka ụmụazụ ya akpụ per room because onye ọbụla nwa ya na-agụ medicine na Nigeria bụ a poor man. Many people ga-akpụ ma 1.5 million naira self yearly na ụgwọ ụlọ fachọ ha edenye ya na school fees ọgbasa ọfa. Bishop efo na ọ bụ na maka ego ị ga na-enweta yearly n'ipikogo ya na-enweta 134 million every year ka iji chọọ these people ọmandịrị gị na mma mwa bezakụ na-ekwu ya. And then ma ayọ ndị ya ada jene gbaa ha akwụkwọ ọ bụrụ na otu ahụ si ikwu ka o si ime go and sue bishop sue the landlord. M ga-ewepụta platform ma mbọsa ya eje court m ga-esoje m make sure na Anambra state government bụ ihe a n'isi. I will lead you people to government house peacefully. I will lead you people to government house peacefully. Una ama na Igbo niile kwụ ụnọ n'azụ maka na mbụ nwa aja anyị ji ejere Igbo niile ozi for the liberation of ndị Igbo. Bishop na na-apịka ego ya enweta ị na ọ na-agụcha plate ka ego bịala gị. Your head not correct. Ụwa na-emebi church na-alụ school a na-train more than 20,000 reverend fathers. They represent European slavery movement akpọ church na Igbo. A na-train more than 40,000 pastors today na Igbo. They represent Yoruba pastors that have enslaved us through churches. Onye Igbo na-eje church onye Yoruba. Onye Igbo na-eje church onye Yoruba. Buru ego na-ebunye Yoruba. Onye Igbo na-eje church ndị Rome, church in England. So ọ bụrụ na ya nwa ka bishop na-eme bishop wepụ aka enwe n'ofe n'oyiri aka mmadụ. I'm advising in the year that are 7 Linka Road go and sue bishop, sue the landlord. Ma ndị amị ahụ tiri unu ihe wakpo unu na gota ke unu dọtị unu na van ka unu si ikwo sue them too. Onwe onye kale the law. I will bring out my platform to make sure no one in no allow bishop ụkpalụ. Mana ọ bụrụ na landlord na ndị a na-enwe nsogbu bishop wee kwuola onwe ụgwọ ebe ahụ maka ọ magwagwo na ọkwụrụ ka ya akwapụ maka ego with notice. So
and ọfụgo na ọ ga-aba ilu de nwere right ịkwụ ụgwọ ya. Ọ na bishọp ji ego ya go to the place, fine, bishọp ịma ọ bụrụ na ihe niile ekwuru ebe a bụ eziokwu, ọkwa na ihe a mere na ọtụtụ ndị mmadụ ejizi ike eje ụka chaa ihe na-emezi n'ụlọ ụka, ndị mmadụ ike a na-agwụzi onye ọbụla ije ụka, maka ịfụ na ndị nchụaja, ndị isi nchụaja onweghị onye omume ya dị mma, ha dị emepụtazi ihe ọbụla ga-amasị ndị mmadụ ị na-eje ụka. Ngwanezie nụnụ ihe a o mere, ma ọ bụ na eziokwu, ọ bụrụ na ihe niile a ekwuru ebe a bụ eziokwu, ihe ọdịnmma ka ọ dị ka imirikiti ndị a pụta anụ ma ụmụaka anyị abịazi ịtụkpodo bishọp asị, ha ga-abịa ịtụkpodo ya asị nke ijesiri onye nwe ụlọ jekwuru onye nwe ụlọ n'azụ dọbụlụ ego ndị tenanti na-akwụ ka o wee merụ hostel. Ka ị rụcharụ mahadum ebe ị ga na-anara ego, ka ezi ihe mee na ije ha ogoro ana gbara ana jee rụọ hostel, rụọrụ ha hostel, o wee bụrụ ebe ndị mmadụ bi, ka ị bịa jezie n'azụ bishọp. Ọ bụkwa na ị mere ihe a ibukwa arụ. Ọ bụrụ na ị mere ihe a na-ekwu na-akpọghị afọ etu a, ibukwa arụ. Ọ bụrụ na unu gere ntị ọfụma, unu afụkwa nna ha si na mgbe bishọp bịara inene ebe a ka ọ bịara, ha wee fịa tibe bishọp ka ha jekwuru ha sị onye isi nchụaja n'ụlọ ụka ha na ọ na-edi ha anya, ogeti ha ntị, banye moto ejewara onwe. kedu ụdị nwoke dị ihe nke a? Biko ka njụ. Ịrụcharụ mahadum, rụchazie mahadum, ijehoje gbata ana jee rụọ ọrụ ha hostel ebe ha ga-ebi, o wee bịa ịchụpụ ụmụ ogbenye, bịa ịchụpụ ha ebe ha bi, bịa ịchụpụ ụmụ ogbenye a na-ekwu ije n'azụ jenye landlord ego tụfịa akwa. Ọ bụrụ ha na n'eziokwu, ịdị ọdịmma ịbụzi onye isi nchụaja n'ụlọ ụka ọbụla ọzọkwa. Ọ ihe a ka m si wee kwu, ọtụtụ ndị mmadụ isi ha ji ụka ọsị gị biko gị hapịa ka ọ nọ n'ụlọ kpeberuchie, ka ọ nọrọ n'ụlọ kpebe, ị ga-eti ya ụta. Etu ọkwa ka m si wee jee Ụmụahịa oge gara aga, o nwere ofu fada mfu one estate na-asị na ebe a maka ife ọtụtụ ụlọ dị ebe a sị na ọkwa fada nwee na ọfada gwanụ m na ụdị ego a na-achụzi kịta ndị ụka na-achụ, ụdị ego ndị isi nchụaja nọ n'ụlọ ụka na-achụzi, ọ dị egwu. Ka gwanụ m ihe fada ji esteti eme, gwa m ihe o ji ya eme. Ọ dị egwu ndị be anyị, biko ihe nke a jọka. Ama m ka isi wee chee ihe a, ụmụazị anọrọ bụrụbụzie plaka na-asị bishọp chụpụrụ anyị, bishọp chụpụrụ nne na nna anyị n'ụlọ ka o wee were emerụ hostel, wee na-anara ego maka ego bishọp, maka ego. Ma ọ bụrụ na ihe niile a bụ eziokwu maka ego, fịa akwa gị. Ngwanụ ka m mara ihe unu che ndị be anyị. Biko na ụmụnne m, unu echezọkwana ịlaik, ishare, ịsọbskraịb. Ndewo unu.